Uchimo kedu ihe anyị na-anụ na mbọsị tata na ofu nwa nwaanyị ọzọkwa gbaghịrị papịa wee dunege papịa obodo afụdebe na mba ebe ofu United Kingdom o wee sị na papịa chọrọ ka ọ dị hapi ya na oyi ya nwoke wee plan ya maka gịnị papịa na-esoghelie papịa ebe ojene papịa na-eso ya maka na o nwee mbọsị ọfụrụ ya na oyi ya nwoke maka papịa na-asọspekt ya mgbe niile ọ na-anata leti o sị ka ọ makanala ihe nwa ya ji anata leti o wee jekwulu n'iru geeti ụlọ akwụkwọ fa ewee gbasa akwụkwọ ha gbasazi akwụkwọ ibie na nwa ya gata ofu ọdị ya na oyi ya nwoke jide aka na-amachi na-aga fagatikwula aka o papa fa na-esofa n'azụ tie na-edi anya n'azụ nke bụ na fadikolo mental for love ọkwana ya papa fa wee sebe ife ama vidio sebe ife ama foto fa gatie aka ịmara gatie aka jide aka na-amachi left right ka di na nwunye fadị nnọọ kolo mental for love nke bụ na fe na-edi anya ma mmadụ ọ na-enefa ọkwana ya ka fa gakata ike wee gwụfafa wee baa bọs n'ime na fa baa bọs a papa fa solu fa baa bọs papa fa wee je confront ọyị ya nwoke wee sị ya kedu ihe mee na idulu nwa m na-emebi ọ na-azị ege m ntị ọ nara anata n'oge kedu ihe ọ bụ andị bịara ka amalị gị ijost sizie nwa mmadụ nka ọya nwoke gosi ya na ya na-akwa anyị na ọ bụ nnọọ klasmet unu wee jide aka ọsị ya otego nji eso unu n'azụ na-efoto na vidio isi na unu anara anyị kedu ihe unu na-emezikwe mmadụ amara ọkwana ya so ya ka a na-eme papa na-esozifa mgbe niile o nwee mbọsị o jekwela ọzọ jee na paakị fa wee na-aba ebe nsobekwebe ọzọzi ọgbachibuo ofe iru wee na kọlfa fon n'ime na ọ na kọlfa fon ọ na kọlfa fon wele ma nke fonu nke nwoke ma nke nwunye ya natabie ekpebekweli ekpetie nye aka wee chikwala fonu chia ụmụaka ya ka a na-emefa wee sị na achọrọ ka ọ dị hapụta wee plan ya wee sị na fa ga-emekwu ya fa wee dune gị obodo afụdebe mbọsị a na-ebe akwa na papa fanwu nke nwaanyị obedi akwa ume anya chatamgbam o menne anya gịnị chatamgbam ọkwanye ka emechizi ebere akwa mbọsị a na-akwa papịa ma mgbe papịa nwasị na amara ndị mefuru papịa omenne anya chata mgbam ụmụ nwanne ya niile na-ebe ma mama ya na-ebe obere akwa ọkwana ya ka akwachazi papịa ote aka ihe a bụ 3 years akwacha papịa o wee tee aka ya ka mama ya bịazi na-alụzi ọrụ papa na-awụ ọnụkwu ya maka o kochapụzi nnọọ o wee wụ ọnụ bakwa mama ya wee sị mama ya ọ bụrụ na ọ dịra ka afọ ihe mee papịa eme enyi ọkwana n'ụdị ihe a ka ekwuchezi mama ya wee kpọọ ndị eke si ya ka nwa abịa kọwa ihe na onwe ihe nwa amini ọkwana ya nya ka abịazi na-atọchi ya o wee kwụzi eziokwu akpụta oyi ya nwoke a sịzi na fa nọ n'ụlọ mkpọrọ na-esi rọd n'imi kịta ya bụ ụmụnne ka anyị mara na ihe anyị ga-eme ụmụ anyị ọ bụ fa na-eme oyi anyị mara ka anyị si gaa na-emefa anyị chalenji fefa ofu confrontation ka ọ si kpọrọtafa ka ọ si sefafa mebe nnọọ ọ bịa ka eji enwe kọmuniti senta ya bụ ha bịa like this abịakọlite ọnụ ya bụ ndị Igbo ndị niile nwechelie na-eme ya so ụmụ fayibagodi ga-ebupụlufe iru maka ama na isi mkpi ka nọkwa na akpa mkpi mana ndị Igbo enwere ụdị ya ahụ o nwee mgbe nsi ka emebie emenye mmiri abụ emezi ụmụnne biko nu bụ ọnụ ụmụ na afọ Igbo ma sụkwala ụmụ na asụsụ Igbo and unu na-eje mitin ndị Igbo meghee kọmuniti senta edune okpuru nkilinki ya unu arapụ na ụmụ unu ka fa na-eme ihe sọfa ka fa na-eme ka ndị mba ọzọ maka ọ bụ ka ndị ọcha si eme fa adịrọ hapi aịda na fa gburu onwe fa maọbụ na fa gbukote ya na mmadụ fa chọọ dị mma ihe ma bụ na fa chọọ ka fa dị hapi ifụrọ na echiche nwa dịzi ka nke ndị ọcha maọbụ nke ndị obodo amara ama afa m bụ ndị ọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsi na-ewetara unu ozi ọma ka emesịa